mụnwa bụ Ọsọfịa nwa Ezigbo Nwokori na-asị gị ife abụ ugwu mba kwanyere mba anyị ugwu kwanyere Igbo ugwu. Oga ke woni ihe iju na ebula ahịa ndị mmadụ ọkwa agwago m before anybody ọwụna na-ewe ha ahịa na this company na-abụghị ya ma deposit for ahịa then ya kpọzi n'ọya ọcha jagwa ọya ọcha release ala ahịa na-abụghị ahịa nke why unje eme like this somebody kwụrụ ụgwọ ngwa ahịa kwụọ up to $9,200 ụfọdụ only $1,800 ijiri because of $1,800 fọrọ na ya je kpọọ ọya ọcha gwa ya na ahịa discard na ime ahịa ya lebega ahịa ịtọpụ ego n'elu ya. Oga, I don't know what you're talking about. I paid my money. I paid before they give this to me. Bịa butu go ahịa chere wụna elo kwere dis ngwa ahịa wụna elo kwere ngwa ahịa. I paid for it. Let me have the way bill. I paid for this goods. Nobody will take it from me. I paid for it. It's my goods. I paid for it. This goods, any person that does not pay any deposit from China, yes, sir. Even if the person must contact the company. Exactly. Oh yeah, when I hear before you buy here, but how you just contact. You may order. You may anything. At the end of the whole thing, you just call your just tell the selling go ahead about your own. After okay, can you just acquire where now? Can you just acquire where? Don't pay my money. I paid money for carrying these goods. It's my goods. I paid for it. If so, buy you whatever I wouldn't be when I walk away. Okay, next time somebody should have made a position of Funga, who would have go up to $9,200. I will not go on a shoe. Can he get me? In on a shoe, I know what can he get me? Okay, Egakuzaya won't go here. I know the position in China. Will you pay the money? Will you pay the money? They contact me for this and I pay for it. And it's my business now. Goods that is still. I paid for it. Amara m n'ikekwe na iso wee kirie ya bụ video anyị na ha afọ ugbu a mgbe ọ pụtara n'izu one mone gara aga. Mgbe anyị kirie anwe na-asị kedu ihe kpatara nwa afọ Igbo ga-eji were ekwentị wee kpọọ onye ọcha nọ na mba China si ebiko na Maazị Eyi ahịa a ebubatara ihe dịka izu ụka na abụọ gara aga na Utipiago gị hapụzie m ka m gaa kwụọ ya ụgwọ ya bụ ngwa ahịa burie ọsụsọ anya ukwu ka ọ bụ arụrụ mana ikekwe ọ bụrụ na ya bụ ngwa ahịa na ọnụ ihe dịka ọnwa na abụmọnwa ịtọ Maazị ekwunyere onye ọcha ụgwọ ka ọ rụọra ya bụ ahịa ọ rụchazie ya ebubetie gị wabụ onye ọ dị ọsịsọ onye ego ka ụtọ wee gaa n'azụ kpọọ ndị ọcha sị ha na nwoke etipịa na anụ hapụ m ka m buru ya bụ ahịa kwụọ unu ụgwọ tụkwasịrị unu ọmụrụ nwa maka na ọ bụrụ na unu hapụ ya na ikekwunu na ama ahụkwazi egwu na anya ọzọ. Nke a abụghị mmadụ ịgbasa ibi arụrụ mana ndị be anyị kwuru okwu sị na onye ọbụla riri nwanne ya nakpuo na onye ahụ bụkwa n'ọnụ. Iche na ihe ha fatara n'eze na-eju afọ o juru ndị mgbe ochie o juru nna nna gị onwe bụrụ gị ka ọ ga-eju afọ. Anyị gakwuru onye isi ụlọ ọrụ E&C Logistics Limited bụ ndị nọ na Lagos bụ ebe ya bụ ihe mere anwụsị ebiko ya kọtụrụ anyị maka na ya bụ ihe na-agba anya mmiri na mmadụ ga-atacha afụfụ ọ bụrụ na nwanne ya gara n'azụ sị ya hapụrụ m ihe a ka asụsọ mụgharị maka na ego adịkaghị mkpa a na-ekwu ọ na-asụ oyibo mkpọmkpọ oyibo nna amaghị ebe o si mụta I paid for the goods. I paid for the goods. Goods nke one ọ na ịmaha ụzọ ebe esi aga China ọ na ịmaha ụzọ ịkwụnyere onye ọcha ego ka ọ rụtara gị ngwa ahịa. Ihe a bụ ihe ịgba anya mmiri. Biko ka anyị gakwuru Chief John Mary CN Anagolu bụ onye isi n'ọrụ E&C Logistics Limited ka anyị na-ekparịa n'oge ugwumba nke ụbọchị tata apụkwana Opurobios igwe ejenga ya bụ ihe anyị na-emebu n'obodo Igbo anyị merikwa bịa na be anyị kọtụgodoro anyị ka etu nke a si bido na mmadụ nwere ike iji afọ ya tụọ ahịa ọ na-abatazi onye ọzọ abịa bugharị. Ọ tọkwa ya nwụ ofu aya ukwu a eziokwu na ọbụghọ taa ka ihe a bidoro. O nwere ndị bụ ndị anyị na-akpọ ndị monkey they walk but who they chop n'ọnụ oyibo. Ha wa n'onwe ha achọghị ịta afụfụ ha achọghị iwe ụbụrụ ha chepụta ezigbote echiche mana because na ha believe na ego dị mana ọwa nwanne ha nwoke nọ na ọkwa dịgasị iche iche ga-enyere ha aka na-eweta ego gwazi ya afọ ha n'ahịa ya bịa na ya ga-enye ya ego. Ihe ahụ ha na-emekwa na mgbago ọ kwụsịwagokwe maka na ọtụtụ Igbo community eweziri kịta na-enyezila aka fụ na ihe ndị a na ndụrụ ya n'udo pụrụ iche n'obodo oyibo ebe ahụ mkpuchi m wasokwa mana ihe kpatara ihe a niile jiwa bụrụ nsogbu werutekwaba ya aka na-eme ebu na ihe ọwụna dịrị mmadụ n'ọbara ọ na-ahịa ahụ onye ahụ ịkwụsị ya. Ọtụtụ n'ime ndị mebugoro ụdị ihe ahụ ma ndị ụdị ihe ahụ doro anya ngasịka na ọka dị ha n'ọbara
mana ịmago na ndị polisi ndị uwe ojii jide onye ohi zuolu ihe ka e were na onye ohi bịa zuru foonu a. Onye ohi ahụ bịa zuru foonu abụghị ya ka ha na-achọ. Onye ha na-achọ bụ onye ahụ ọ lebere ya, maka na onye ahụ ọ lebere ya bụ na ọ gụghị ya olu echi onye ha eje zụta ọzọ, maka ọmago na onweghị ndị na-egozi ya. Ebe okwu m na-eje bụ na eziokwu na onye ahụ mana ya na-agbagharị ya bụ mgbe ụbọchị ahụ ihe ọ na-agwa mba na kọmpanị ndị ọzọ na-eme ya, na kọmpanị ndị ọzọ na-eme ya, nwaanyị ihe ji wee mee ya, nwaanyị kedu ihe gbasara m nsị na ọ bụ na ndị ọzọ na-eme ya na anyị wee ihe eme ya. Ana ihe anyị gaghị eji wee mee ya bụ na egeghị mụ atacha afụfụ n'obodo oyibo tacha afụfụ n'obodo ndị ọzọ fụ ka ụmụ anyị ji ata afụfụ n'obodo oyibo etachazi afụfụ natazi aba anyị ka ọlụla asa meozie biznes na-achụkọ onwe ya ọnụ na-akpakọ onwe ya ọnụ, maka na isi obodo oyibo natagodo be anyị ya ebugodo ụzọ wegodo ihe ndị oyibo na-akpọ ịtụrụ onwe ya off balance. Mgbe ọ ya eji kpakọchata onwe ya ọnụ wee bidokwazi biznes utu onye ọcha ya na-akpagburu nkata ọ wụzie ka ahịa ji wee abata ịbịa esi na ị na-ebugharị ya nsị ha na ọ gaghị eme ebe a. So na ihe ha na-emekawa bụ ọ bụ na mmadụ tụọ ahịa lụta alụlo ihe ya adịrị ya mma ụdị ahịa ọ ya abụọ bute ọzụọ ya ọ gaala ya were afọ ya legistazia kọmpani mechie ya ewute ndị Sun Organization mechie ya ewute other agencies na Nigeria, that is Standard Organization of Nigeria. So ọ mechie ihe ndị ahụ niile ịbịazịa isisi n'iyi ya esi n'azụ bụrụ ahịa ọya ahụ mebi na ọya ahụ nọ na Lagos azụ ahịa iburuzie ya mee ewe biri ka ọ jebe ugwu Awụsa ebe agaghị afụ ya ya efụza ya ọ na-eche na ọ ka bụkwa ofu onye ahụ wedi ahịa butere ya dị ọma ha na onye ọzọ ebugha n'ahịa. Mana ka ihe na-ebute mmadụ ga-emenwu ka mmadụ bịa buru ahịa ọ na-abụghị ya nwa tinyere ego. Ihe na-ebute na ya bụ dịka nsi wee na-ekwu bikos na ndị esi n'aka ha wee bunata ya bụ ahịa ya na ndị a na-emekobu ọ na-agala ha. Ọ ya ka njiwasị na onye ohi zutere foonu abụghị ya wụ onye ohi ya achọba na onye ohi ya achọba bụ onye na-ego ya ego. Ọ dị ụtọ na ihe ahụ adụgo ya ahụ n'ọbara ime ụdị ihe ahụ na ọ chọghị ịta afụfụ na ihe ọ nọ na o ji ego ya ahịa ọbụla ọ ma na ọ batara ọ kpọba ndị ọcha, maka ọ magasị many of them magasị ndị ọcha ha jigasị nọmba ha na ha na-emekọkwa biznes ha na-atinyekwa once in a while ha atinyekwa nke ha, so ha macha jide nọmba ndị ọcha na-akpọ ha iwere ahịa na be anyị. Mana ebe nke a si wee akachazịa wee abụrụzi ọpụrụ iche bụ maka ihe lockdown ewelu ihe COVID-19 ewelu. This lockdown a ewelu mere ahịa adịghị n'ahịa, ahịa niile mechiri emechi ọ nweghị ya na-azụ ahịa, gọọmenti mmadụ azụ n'ahịa ndị mmadụ anaghị apụ apụ iwetawuzi ego kwugodo onye ọcha bugodo nsogbu. So mana ọ nwere ndị obodo na-emechibeghị emechi ihe dịka som obodo n'ugwu Awụsa emechighị ahịa ka na-azụ ebe ahụ as at that time. So onye bịazi achọpụtazi na onye ọcha dị ka o were ngwa ahịa na kọmpani anyị for example ọ kpọba onye ọcha so onye ọcha o were ngwa ahịa kedu ngwa ahịa dị ihe ahụ, mana for the fact that na onye ọcha ma na ahịa ya sendịrị ebe a na ọkwa onye ọzọ wee mana onye anụwa wee ya akwụchabeghị ụgwọ ihe ya nso ya na ya were ahịa mana onye dị otu ya wee onye ọcha ma ha na ha ma ha atụ asị ha ya agwa ka o si wee dị, mana onye ba ya asị na onye ahụ ya ma onye ọ bụ na o were nsogbu na onye ha enyewu ego gị na ga the list of ngwa ahịa iwere na ya ga-akwụ gị ụgwọ ya kwụọ ọgwụ ụgwọ iwe ike ibie ya ahịa anụwa kama ya emechezie sọm ndị ọcha dute na-egwago ya na onye anụwa were nsogbu o were speed kpọọ ya ahụ si ya give me my money. Onye ahụ na-agwazi ya na ego adịghị ịfụ na obi ya agbago ya na ihe ọya na-ekwu dị ka ọ wee eziokwu olukwu echi ọkpọkwu ya ọzọ when can send my money onye asị ya na ego adịghị na ya afụghị ego ya enye gị n'aka na lockdown na-ewere nsogbu n'obodo anyị. Onye ọcha ra compens si onye na-agwụ ya na nsogbu dị mana ọ nwere onye ọzọ na-eweta ego ohe ofu obodo ahụ ka ha si ọ bụrụ gịwa ihe atụdebe ya and onye ejegoji kwuo okwu ọjọọ n'isi gịwa by then onye ọcha asịsị ya na ya yedebe ọya 2 days o bugho ahịa anụwa ya lebe onye ọzọ with that threatening onye ha gbagharị ọ gbagharịtaghị ego onye nke ọzọ ya na ya na ha akpa eburu na ụzọ sendalị ya ego ozugbo maybe probably o jibu akaụntụ nọmba ya na ya na-akpakobu ọ sendalị ya ego ozugbo say already pay your money send this goods for me ọ izatara ihe a bụ ihe mere na nka. Mana ihe o ji wee wute mbụ na onye mere ihe atụ ihe ego ya na ya onye nke tinyere ego ya na ya akwụkọtara ụgbọ kwuru up to $9,200 out of $11,000 nwa na-ajụzi onye nke na-achọ iburu ahịa maka nsogbu ya na-enwekọ bụ na once onye ọcha biri ahịa ahụ
ọ bụ na ọhọgụ abụọ ya mere ọda ya buoli ya, ọ bụ na onye ọzọ ka ebu eziri ego ahụ ịkwụnyela akwụnye ị ga-agbawazi ya ka ụgwọ and ihe ọcha ya gbadobere na ya eche na ehichelu na ịkwụ ha ụgwọ for that reason ka ya lụọ ọrụ gị ọzọ ịlụzi ọzọ ahụzi ichewekwe ọkachasị kịta Nigerian port bụzi Asolog before ịbanye ebe a bupụta uwe ahịa ọ ya bụ ihe butere nwe ihe ahụ niile so ebe ọ kachasị mkpa bụ ihe ọ ga-abụ anyị bụ ndị Igbo na-ekwu okwu a na-agwa ụmụ nwanne anyị mmadụ emejezuna nwanne ya ọ nụrụ be nwanne agba n'ọsọ Igbo bụrụ otu ọ bụrụ na Igbo bụ otu n'eziokwu ka anyị si ekwu ya n'ọnụ na ọ dịkwa otu ahụ n'obi anyị onye ahụ chọrọ iburu ahịa ma anọ ya dị otu awa ahịa ka ezi ihe kpatara gị ha eji wee jekwuo ya sị ya nna ya ma na ọwa ahịa iwere ebe dị otu ya dị otu ya ka ya gbazinye gị ego ka ije bupụta ahịa kama ya ha enwee na agrimenti ọ sị ya o bupụta ahịa ya megana ya ibie tutu ya da na ijezisi n'azụ kwụọ ụgwọ tinyekwuolu ya ego ụdị ihe ahụ agba ma ha na kọmpani ahịa na ọ gaghị adị otu ahụ ọ bụrụ na ndị ọzọ na-eme ya dịka ha si wee kwu na ndị ọzọ na-eme ya ndị ọzọ na-emekwa otu biznes anyị na-eme na ha na-eme ya na ọwaghị na ihe dị anyị mkpa bụ ego anyị ji gbalụ ndị mmadụ ahịa na ihe dị anyị nsị mba na ego abụghị ihe niile